Ndewo ndị ọma iji eme ọnụ. Anyị abịala taa iwetara gị isiokwu pụtara ihe nke n'akụkọ ụwa si mba niile abịa na AnaedTV. Abụ m Priska Ezzamgbo. Gee ntị ka ị nụrụ akụkọ anyị nke taa. Onyeisiala Naịjirịa bụ Bola Ahmed Tinubu arịọla ndị gọvanọ steeti ka ha malite ịkwụ ụgwọ ntụrụugo, na-ekpebi na ụgwọ ọnwa ga-ebelata ihe isi ike akụ na ụba na-adakwasị ndị mmadụ. Onyeisiala Naịjirịa kwuru na ọ bụrụ na steeti ahụ etinyela ụgwọ ọrụ, ọ ga-eweta enyemaka dị mkpa nke ukwuu, na-enweghị ka ọ bụrụ nsogbu ọrụ ahịa. Ndị United Kingdom (UK) akwụsịla ndị ọrụ ike na nlekọta si Naịjirịa na mba ndị ọzọ abịa idubata ndị ndabere n'obodo ha. Ekwuwapụtara nke a na nkwupụta test site na UK Home Office kwadoro X handle nke bụbu Twitter na Mọnde ụbọchị 11 n'ọnwa Maachị. Ndị ikom bu egbe ụbọchị Mọnde gbakpọrọ ụlọ nkwari akụ nke onyeisi oche mpaghara kansụl Ohaukwu na Ebonyi steeti bụ Ikechukwu Odono, gbuo otu onye nta akụkọ anyị gbakọtara na ha mụnyere ụgbọala 7 adọwara n'ime nkwari akụ ahụ na mpaghara kansụl Ezzamgbo ọkụ. Ndị ohi na-awagharị na mpaghara Gonin Gora nke dị na Kaduna State ekwuola na ha chọrọ ego ruru ijeri naira 40 iji tọhapụ mmadụ 16 ndị ha tọrọ. John Yusuf kwuru na ndị ohi a gwara ezinụlọ ndị ahụ ihe metụtara ka ha bunye ha ụgbọala Hilux 11 nakwa ọgbatumtum 150. Ndị gọọmenti Anambra steeti ụbọchị Mọnde kwaturu ụlọ ahịa ihe na-erughị 2,000 na Niger Street dị na Fegge n'obodo azụmahịa Onitsha ka ụlọ ahụ nwere ọkpụkpụ 5 dachara ụbọchị Sọnde. N'ihe ntụrụndụ nke izu a, onye ikpe okwu YouTube nke Amerịka bụ Senate bịara Naịjirịa arịọla ndị Naịjirịa na ọbịbịa ọ bịara ya Naịjirịa bụ maka udo. O kwuru nke a ka a gwachara ya na ndị netwọk MTN, Glo na Airtel ga-eweda ya ala. N'ama egwuregwu bọọlụ, onye bụbu onye njikwa Real Madrid na England bụ Fabio Capello kwenyere na onye mba Naịjirịa bụ Victor Osimhen enweghị ike dochie ya, ka Napoli na-ele anya na ọ gaghị agbara ha bọọlụ oge ọzọ. N'egwuregwu bọọlụ enyi na enyi nke ụwa niile, a na-atụ anya na onye nche bụ goalkeeper ndị Super Eagles Stanley Nwabalị ga-anọ ya na bọọlụ enyi na enyi ndị Naịjirịa na Ghana ga-agba n'ọnwa a. Agbapụla El Nassr nke Cristiano Ronaldo so na ya na Champions League quarters ndị Asia. Ọ bụ ebe a ka anyị bịara n'isi njedebe nke isiokwu pụtara ihe akụkọ ụwa anyị nke taa. Abụ m Priska Ezzamgbo. Ka ọ dị ụbọchị ọzọ, ma gbaa mbọ na-ekiri AnaedTV.